eziokwu ọ na-abụ ekwekwo ama agba kpọmkwam ma ya batago na mmemme anyị nke ụbọchị taa. Ana m asị ka ọ dịrị nwoke ma dịrị nwaanyị mma. Ọ dị mma, ekelela m onye ukwu kele onye nta nke onye chi ya zelu. Kpọmkwem ihe anyị batara na ya ugbu a bụ oge nzukọ ga ji agbasa ozi n'ụzọ pụrụ iche wee na-ekwu ka o si gbasata anyị ezuona ka ahịa eru udene ya bụ na anyị ga-atụtụ ngịga nkịta ga-apụ iche maka na anyị were nwafọ Igbo kara aka bụ onye na-agbachi mbọ ike ịfụ na ndị Igbo ketara oke ha na ndị Igbo wetara onwe ha wee obodo dị mma na-edozi ya n'ụzọ pụrụ iche. Cheta na abụ m Chizzy Ani na nke tata ihe anyị na-ekwu maka ya bụ nchekwa. Ịnụla na dịka o si ada ugbu a na kekpukekwa nọ anụ bụ na ndị na-eche efi ama ha dịka Mighty Allah ehibego ndị nche nke ha a na-ekwu ya dịka egwu. N'oge na-agara aga o teela ndị na-achị ala Igbo gbaa gburugburu na-eje ekwu na ha na-aga ehibe ụlọ ọrụ ndị nche ga na-echekwa ala Igbo. Oge ndị Yoruba hibere nke ha, ndị Igbo pụtara, ndị na-achị ala Igbo pụtara sị na ihe a ndị Yoruba mere ya bụ Amatokwa ha hibere n'ọkwa ha bụ ụzọ na-akpa ya na-achọ ime ya tupu ndị Yoruba wee mee. Ha emechaa ya sị na ebe ndị nke ha megoro nke ha na ha ga-emezi nke ha n'ụzọ pụrụ iche. Ha ejezie mee nzukọ ha na ndị onye uwe ojii onye ogbe ọgwụ nke Naịjirịa. Mechaa nzukọ ka ha ga-esi mee ya, a na-echenụ ka ehibe. Anọgidezie ndị na-achị ana Igbo pụtakwasị mba na nzukọ ha na ndị onye uwe ojii nke Naịjirịa ya bụ onye isi ha gbaa gburugburu na nzukọ ha mere na ọ bụghịzi ihe ha kwuru maọbụ ihe ha metara na nzukọ ka ọ na-achọ ime, na ha ga-eme gịnị ehibe nke ha. A na-eche ha mekwa nzukọ ọzọ si na ha gwago ndị niile na-anọchite anya ndị Igbo na mpaghara dị iche iche n'ala Igbo n'ụmụ ọnụ omebe iwu nke dị n'ala Igbo ka ha jee mee hazie iwu ga-ehibe otu a ma ọ bụ ụlọ ọrụ nchekwa n'ala Igbo gbaa gburugburu. Emegide ya ọ dịzie ka akụkọ ka a na-akọ. Ihe anyị ji ekwu ihe a bụ na oge ndị Yoruba mere nke ha ya nụrụ na a na-eme na ahịa anyị nụrụ bụ na ha kpaa na nkata ka a ga-esi hibe ya ha ma hibe ya n'agbanyeghị mgba na mmegide niile na okwu nkwugide niile ekwugidere otu ha si hibe ya. Ozugbo ehibere ya, ọkwa ya ka ndị Mighty Allah ya bụ ndị a na-eche efi siri wee kwuchie ike wee sị na ha ga-ehibe nke ha. Anụzi okwu gbasara ya ha nakpuo wee pụtazi ugbu a sị na ha ehibego ya. Ajụjụ anyị na nke taa wee bụ olee oge ndị na-eche ala Igbo ga-ehibe ụlọ iwu maọbụ ụlọ nchekwa maọbụ ndị otu nchekwa ga na-echekwa ala Igbo gbaa gburugburu. Anyị ga na-ekwu ya wee na-ekwu ka ha si achị mmepe n'ala Igbo. Onye eji ndị Igbo na mmepe ala Igbo. Ya mere nwafọ Igbo bụ isi ndị ntorobịa n'ime ọha na eze
yiwuchie ebe a na ịkọwara anyị ụmụ ihe a niile na ebe ejedebere na ihe ọma gbasara ya na mbọ ya wa na-agba ịfụ na ndị Igbo zụtara onwe ha ma ọ bụ keta oke ha dozie obodo ha. Ana m ekwu maka Comrade Igbo Ayaka o Igbo Ayaka ya na Ede Tochukwu bụ onyeisi ndị OYC, ya bụ ndị Ọhaneze Youth Council na obodo Enugu. Comrade Igbo Ayaka o Igbo Ayaka bụ National President Ọhaneze Youth Council gbaa gburugburu. Amechi Ugwuele nọkwa ya kpọmkwem. Amechi gị bụ onuma nna m ihe na-echuola bụ ka ndị Igbo ga-esi wee dị mma. Ọ na-akọwa ihe na-eme n'ala Naịjirịa nakwa na mba dị iche iche otu o si doo anya n'ụzọ pụrụ iche. O doro ya anya tata ha ga na-akọwala anyị ebe ndị na-eche maọbụ ndị na-achị n'ala Igbo jedebere na ihe gbasara nchekwa ala Igbo nakwa mmepe n'ala Igbo ka anyị gbapụ ọsọ ozigbo. Comrade ekelela gị. Ndewo, ya gaziere Igbo ndị nwe m, ekelela m unu. Ọ ga-adịrị gị na mma. Na-ekele gị Ede Tochukwu. Ekene m gị. Daalụ. Na-ege ntị ka ọ gaziere anyị na mma na Jizọs. Amechi Ugwuele ndị ka email. Chibza, adị m mma. Igbo ekene m na unu ka anyị nọkọrọ ya ka anyị si anọ chịkọta uche wee hazie ka ọ ga-esi wee na-adịrị Igbo mma. Daalụ. Ọ dị ma Comrade, a ga-ebido n'ebe ị nọ. Dịka esi kwuo, elee ebe oge ndị na-achị ya n'Igbo dịka ụnụ agwa na ụnụ oge a ga-ehibe ndị ụlọ ọrụ nchekwa n'ala Igbo gbaa gburugburu. Igbo ndị nwe m, ekele m unu ọzọ. Ndị Igbo na-ekwu okwu sị na ọ na-abụ sọsọ osisi ka ị ga-agba na ị ga-egbu ya, ya kwụrụ ofe ebe. Mana ọ bụrụ na ịgwa mmadụ na ị ga-egbu ya, ọ ga-azọwa ndụ ya. Ndị Igbo na-ekwukwe n'okwu sị na ugwu mụta ịgbaji agadi nwaanyị ukwu, agadi nwaanyị mụta ibi aka n'ala na-arị ugwu. O teela oge gara aga na ọnwa nke abụọ n'afọ a mgbe ndị gọvanọs na-elekọta mpaghara ala Igbo nwere ọgbakọ nke onyeisi ndị uwe ojii n'obodo Naịjirịa sonyere na ya bụ ọgbakọ maka nchekwa ka ha kpọrọ South East Security Summit. Mana enwere ihe gbagwojiri anyị anya na ya bụ ihe, maka tupu enwe ya bụ ọgbakọ ndị Igbo zukọtara bụ nke onye isi ya bụ Chief Nnianwudu sị na ihe anyị chọrọ bụ ndị nchekwa nke anyị. Mana anyị fụzie ka ndị gọvanọs kwuge ihe ọzọ, ya dịzị ka ọ ga-abụ na egburu n'ọhịa pụta n'ụzọ na-ajị kede onye gburu m. Anyị nọkwa na-ele anya, mana dịka anyị siri kwu na ugwu mụta ịgbaji agadi nwaanyị ukwu, ya mụta ibi aka n'ala ala ya. Dịka ndị Ọhaneze Youth Council bụ ụmụ okorobịa ndị Igbo, maka ya elegide n'anya ndị ọ dị n'aka ime ya bụ ihe anaghị agbapụ ya ọsọ. Mana ọnọdụ taa n'ala Igbo, o doro anyị anya na enweghị nwa okorobịa Igbo taa na-abụghị onye nchekwa n'onwe ya, maka anyị ga-anọ na mmiri ncha aba anyị n'anya. Enwekwara na mbọ dana n'ala Ọhaneze Youth Council na-agba, mana a sị na ọ bụghị ihe dị ochi hụrụ n'elu ngwọ ka ọ na-akọwacha. Mana ihe m na-agwa ndị Igbo taa, ihe m na-agwa ụmụ okorobịa taa bụ Ọhaneze Youth Council agbachighị nkịtị. Enwere ihe dị iche iche anyị na-eme, anyị na-ekwukwe ya. Ana m agwa onye ọbụla na-anụ olu m taa na nwa okorobịa ọbụla bụ onye Igbo, iwe onye nchekwa n'onwe gị
mara ihe na-eme na your village, mara ihe na-eme na your community, mara ihe na-eme na your family, mara ihe na-eme n'ugbo. Anyị nwere ụzọ dị iche iche anyị ji ezipụ ozi, maka ya enwere ndị Ọhaneze Youth Council na steeti, nwee na zone, nwee na local government, na-enwekwa na community dị iche iche. Enwe otu ọbụla isiri n'ihe dị aṅaa, anyị nwere ndị ndu. Emecha anyị ga-akọwapụtara ọnụ ndị ndu dị iche iche, ma ndị nọ na local government, ma ndị nọ na community, ma ndị nọ na steeti. Enwe otu ihe siri dị aṅaa ga ịkpọtụrụ ha. Ihe ọ bụ ndị ndu anyị na-ekwu maka ya, maka na na-ekwu ihe iwu ga-ehibe ndị na-achị ala Igbo gbaa gburugburu. Ewekwu nna ha si akpa nkata ka a ga-esi wee, dịka ewere Amotekwu nke ndị na-echekwa ala Yoruba niile, ndị na-eche efi, wee si na ha ga-ehibe nke ha ijekwa na mpaghara na ugwu Hausa dị iche iche. Ha nwekwara otu ha hibere na-echekwa obodo ha. Ya anyị na-ekwu bụ gịnị ka ị chere na oji ndị na-achị ala Igbo ịpụtasị na lekwa ụlọ ọrụ nakwa ndị ga na-ehige echekwa ala Igbo na-ewe ka ihe si daa? Chizi, ajụjụ gị dị mma, mana ihe ị ga-amara nke ọma bụ ndị anyị dinyere ahịa ga-agotere anyị azụ n'ahịa, gawara kpọrọ oke lọta gwa anyị na oke ataala azụ. Ndị gọvanọ anyị nwere n'ala Igbo n'ụbọchị taa, ọ bụrụ na ị lere anya nke ọma, ị ga-ama na ihe ha na-eme bụ ọ gbasaghị ha. Mana dịka m siri gwa gị na ọ bụ sọsọ osisi ka a ga-agwa na a ga-egbu ya, ya kwuru ofu ebe, anyị ga-elewekwana ha anya ruo mgbe ha ga-eme ihe dị aṅaa. Maka anyị chọpụtara na ọtụtụ gọvanọs e nwere n'ala Igbo, ụmụ ha anọghị ebe a. Ha na-eche na ọ gbasa ha, mana ha chetakwa na ha nwere ndị ikwu na ibe, ha chetakwa na ha nwere ndị enyi. Ka ajụjụ siri dị, anyị a na-elezi ha anya. Ọhaneze Youth Council anyị agwago ụmụ okorobịa anyị ka onye ọbụla bụrụ onye nchekwa. Dịka m siri gwa gị na ọwụ ihe niile dị ochi hụrụ n'elu nkwọ ka ọ na-akọwacha, mana n'ụbọchị taa n'ala Igbo enweghị onye ọbụla ga-ebu ọgụ ma ọ bụ ihe arụ ma ọ bụ ihe mkpagbu bịakwute anyị n'ala Igbo nwere ike ịlanwu. Ọ gaghị eme, maka a sị na ụbọchị a mụrụ dike na mba ka a mụrụ ibe ya. Maka ọ bụrụ na ụdị ihe dị ọta ahụ mee, gị mara na dike ọbụla nwere ihe o ji echekwa onwe ya. Daalụ. Ndewo. Daalụ. Ọ bụ olu Comrade Igboayaka, National President, ya bụ isi ndị Ọhaneze, ndị ntorobịa na ime Ọhaneze, ka ịnụsịrị onu ya ugbu a. Anyị ga-agbapụzi ya ọsọ. Ede Tochukwu bụ onye isi ndị otu a na Enugu East, ya bụ ngalaba Enugu East, ka ọ na-achịkwa ndị ntorobịa n'ime OYC, ya bụ Ọhaneze Youth Council OYC. Tochukwu, oge ahịa ịnụrụ na ndị na-eche efi hibere ndị nchekwa nke ha, kedu ka o si metụta gị? Kedu ka ị si fụ ya? Ha hibere nke ha, mana ala Igbo ka na-akpa alụ apụta amecha ha nzukọ ekwuo gbasara ya ihe ha na-eme na ka ha si agba mbọ ya. Oge nụ na ndị na-eche efi mebere nke ha, kedu ka esi fụta ya? Chisi, ekenekwe m ọzọ na oge m nụrụ ụdị ọnọdụ a, n'eziokwu ọ bụ ihe gbara anya mmiri. Ọ bụ ihe ịgba anya mmiri na ndị nwe ala na ndị na-achịkwa anyị agbala nkịtị, dịzịa ka ha na-alarụ ụla. Ndị abụrọ ndị obodo na-abịazi iwere obodo anyị. Mana dịka ị nụrụ onye isi anyị kwuru, bụ onye isi nke Ọhaneze Youth Council, na-elekọta Ọhaneze Youth Council na ngalaba niile n'obodo anyị. Ndị Ọhaneze Youth Council agbaghị nkịtị. Ọ bụ ezie na ndị anyị dunyere ozi bụ ndị na-anọchite anya anyị, bụ ndị na-achị anyị n'ala Igbo,
na ọ dịzị ka ha na-alara ụla dịka mmadụ niile ga-agba akaebe wee nye wee bụrụ ọnọdụ bụ ihe mwute. Mana anyị agbaghị nkịtị, anyị ezukogo ma na-agbakwa mbọ. Ọ dịkwa ozi anyị nọ na ya ugbu a. Ozi a bụ ihe anyị na-eje na mgbe atụfugo oge dịka onye isi anyị kwuru, ọ ga-abụ ihe ga-amụta nnukwu mkpụrụ. Ekene m. Daalụ. Amaechi Amaechi nwanne m nwoke ịfụnanụ enweka isi nụta oge a ga-ehibe ndị ga na-eche ala Igbo gbaa gburugburu, a ga-ejikọ aka ọnụ, ya bụ ndị na-achị ala Igbo gbaa gburugburu ga-ejikọ aka ọnụ wee hibe ndị ka a ga-esi wee na-eche ala Igbo. Ọzọ dịka ibe ya, ajụjụ a njụkwara Tochukwu ka m na-ajụ oge ị nụrụ na ndị Meiti Ala hibeziri na a sị na ha hibego ndị nche nke ha, kedu ka isi fụta ya? Ndị a bụ ndị na-akpa ka ndị mmadụ ahụ na ndị na-echefu ụfọdụ n'ime ha na-enye nsogbu na mere na ụfọdụ adịghị ejezi ugbo ha. Mana ugbu a ha na-echekwazi onwe ha. Mana obodo ndị na-ekwu na ha na-enye ha nsogbu n'ala Igbo, ndị isi ala Igbo ka na-ekwu na a ga-echebe n'agbanyeghị na onye isi ọchị obodo Enugu hibere ndị na-eche ọfịa na ime ihe ndị ọzọ niile. Mana ụfọdụ na-asị na ọ ga-aka maka ejikọ aka ọnụ hibe ndị ga na-echekwa ala Igbo niile wee nyekwara ndị a hibere aka. Kedu ka isi fụta ihe a na-ada gbasara nhibe ndị Meiti Ala, ndị na-echefu hibere ndị na-eche obodo, ndị na-eche ha, ndị nche nke ha? Iji gwa gị eziokwu, ebe a na-ekwusi na ndị ebe ọ bụla a na-ekwu maka nche, etu ọ bụla esi wee mee ọ ife dị mma. Mana ọzọ ga na-ekwu bụ kedu ndị na-ahazi ncha, kedu ụdị ndị fa bụ. Ọ bụ oke ka a na-asị ya na-etewe azụ, ọ agụ ka a na-asị ya na-etewe ewu, ka a na-asị ezigbo mmadụ echewe nche ka ọchịchịta obodo ka obodo wee nwee nchekwa. Mana ihe nchọ ka ewu ụlọ ghọta bụ na mgbe m nọ na Igbo Etiti na be anyị, mgbe anyị na-eche na be anyị, o nwere ka anyị si wee nwee ndị na-afụ maka o nwere otu a haziri na-afụ maka otu a bụ ndị na-eche ehi, ndị na-eche ehi na ndị na-akọ ọrụ ugbo bụ ndị nwere otu a ewee na-emekọ. Etu a ka esi wee matasị na ndị na-eche ehi ha ma na ụfọdụ ha na-afụ n'obodo abụrụkwa ndị ụfọdụ na-abịa amarụ na ndị nọ n'obodo mma, obodo ndị obodo mma dị, mana onwe ndị na-esi wee bịa wee kpọrọ ehi wee bịa. Etu a ndị obodo sikwa fụ ha ka ndị na-eche ehi ha na-afụ sikwa wee fụ ha. Ndị Igbo Etiti wee sị ha, mgbe onye na-achị Igbo Etiti bụ Malaki Agbo, ewee sị ha na ihe ama bụ ebe unu na-ekwu na o nwere ndị nwere ike ịkpọrọ ehi bata ebe ahụ na-ama ama, ha eme ihe ebe ahụ, na ihe a ga-eme bụ na ihe a ga-eme ebe ahụ bụ ka ndị a si ha sajisi ike mara na nchekwa ebe ahụ nọ ha n'aka, na ndị obodo a mara onye bụ onye, na ihe ama bụ unu ka anyị ma onye ọbụla na-akpa ehi ya bịa, onye ọbụla anyị fụrụ na-akpa ehi ebe a, ihe ọbụla o mere ụnụ ka anyị so. Ndị a wee hazizie ebe ahụ, wee hazie ndị nche nke ha, wee chekwa ebe ahụ ọfụma. Ị na-aghọta? Ọ na-egosi na eziokwu enwere ike, ndị a nwere ike ịhazi ezigbo ndị nche. N'ihe a na-ekwu bụ ha sị na ha na-ahazi ezigbo ahazi ndị nche, kedu ndị ha bụ, kedu ebe ha na-ahazi ndị nche ahụ, kedu ihe ha ji eche nche ahụ? Ọ dị mma ebe ndị obodo ndị ọzọ, ndị ngalaba na-agbachi mbọ ike ichekwaba obodo ha ugbu a, gịnị ka iche na o ji ndị Igbo ijikọ aka ọnụ
ndị na-achị ala Igbo ijikọ aka ọnụ hibe ndị nche Chizo o nwerekwa mana ka m gwa gị ihe bụ eziokwu hapụ ihe na-eme na maka gbasara hapụ ihe na-eme maka nchekwa obodo ị na-anya ị ga-afụ na ndị gọvanọs na-achị ala Igbo ha nwechara ka ha si wee na-emekọ oge ụfọdụ nwere ike ọ na-adị ha ka ha nwa bụ onye kachacha mkpa onye nke ebe ọ dị ka onye abụ onye ga-ekwu ihe ndị ọzọ ga na-eme onye nke ọzọ dị o wee bụrụ na anyị na-achọ na ọ bụrụ na ha ga na-anyụkọ nwa mmiri ọnụ ka ọ gbaa ụfụfụ ka e wee nwee ike wee kwekọrịta ọtụtụ ihe ha kwesịrị ịdị na-eme. Ana m agwa gị sị gị na ọ bụrụ na ha na-enwe nghọta etu ha kwesịrị inwe nghọta ha ga na-eme ihe anwa na-ele Enugu anya Enugu nwere ndị nche Enugu nwere ndị na-ekwu na mpaghara ndị Yoruba hibego nke ha ọnya ka m na-agwa gị sị gị mpaghara ihe dịka ugwu anyị onye na-achị Enugu ọ ma agwa onye Ebonyi ihe ọ ga-eme mana ha nọ n'otu a were otu ndị na-achị ala Igbo Chizichere ka m bịa chika nkwụcha na-achị ikwu ihe na-achị ikwu wee nwegodo otu e nwere bụ otu mmasị onye Ebonyi ama abịa gwa ugwu anyị ihe ọ ga-eme ya na-ewero ịdị n'otu n'ala Igbo ana m abịa cheka nkwụcha onye Ebonyi ama ọ bụrụ na e nwere ịdị n'otu mana ụfọdụ oge n'ihe na-eme ya bụ ha ncha niile onye nke ọzọ nwere ike inwe ihe ka o si wee ghọta ihe a etu o si wee che ka ọ dị onye ọzọ enwe nke ya na ya chọọ ka ọ dị etu a ị na-aghọta ya na-agwa gị onye Ebonyi a na-ekwusị bido ebe dị etu onye Enugu anaghịzi bido ebe etu onye nka ụdị ya ọ bụrụ na ịdị n'otu adịchọrọ ọ nwekwa ike ịkpọ ya ịdị n'otu adịrọ mana ihe na-achọ ịgwa gị bụ ebe ị nwere ikikere bụ naanị na steeti gị etu ugwu anyị si wee nwee ikikere n'Enugu steeti wee hazie neighborhood ọ dị ebe niile wee hazie forest guard ndị na-eche ọhịa ọ dị ebe niile mana ọ bịa sịwa ka ihe a dị n'Enugu ka ọ dị n'Abịa dị na Anambra dị na Ebonyi dị n'Imo ị na-aghọta o wee bụrụ na okwucha nke ya kwụsị ndị ọzọ ekwuo nke ha mgbe ha ji wee kwekọrịta ewee mebe ụdị ya bụ ihe a na-afụ mgbe ewepụtara Peter Obi na ọ ga-apụta kedu ihe ịfụrụ ya mụrụ ihe anyị na-ekwu na dịchaghị ịdị n'otu na ya mụta ihe na ihe ndị Yoruba mere na ihe ndị ọzọ mere ndị ugwu na-eme ha na-ejikọ onwe ha na-akpa nkata ka ha ga-eji jikọ obodo nke ha ihe a bụ ihe ọnyanwa bụ otu ihe ndị Igbo na-aya kemgbe ka m gwa gị eziokwu onye ọbụla na-eche na ọnyanwa bụ ekwucha agwụ ezibe ya agaba onye mana emechaa enwere onye a ga na-asị ya ị na-aga ya na-eso gị ọ ga-enye nsogbu etu anyị dị n'ọnọrọ ebe a anyị kwuo ikwu nke kwuo nke ọ bụrụ anyị ekwekọrịtara ọ bụrụ na anyị kwetara na Chizi anyị n'ọgụ ọ bụ onye na-edu ihe mmemme anyị na-eme esi ngwa Igbo Ayaka amechi ngwa ozugbo ka anyị gawazi ya n'iru anyị ekweghị ọkwa mana anyị ga-aga n'iru mana ọ bụrụ na ikwuo otu a ma egoro gị ntị okwu onye onwere gere onwe ya ntị na-agbanyeghị etu ihe na-ekwusi wee dị o nwere ihe anyị ga-eme mana ha kwetara na ha chọrọ ihibe ya mana oge a ga-ehibe ya kweta bụ izizi ekwetagonu mana kedu ka a ga-esi wee hibia ọ dị ka a ga-asị na anyị chakwekọrịta na anyị ga-eje ebe dị etu a ụfọdụ asị mba ka anyị were ọkpa gaa ụfọdụ asị ka anyị were ụgbọala ka anyị were ụgbọala onye asị ka anyị banye na nke onye onye asị mba ka anyị were nke onye ụdị ya bụ ihe ndị Igbo na-eme onwe ha onye isi ndị ntorobịa ọhaneze biko ya bụ Igbo Ayaka kedu mbọ onye na-agba ịfụ na anyị weziri anyị maka na ihe anyị chọrọ ịrụtụgasị aka bụ nchekwa na mmepe n'ala Igbo ebe ọ dị otu a ma echekwuola na ọ na-afịa alụ na ihe a na-ebechita ya a na-asị onye Igbo chọọ ime ha sị ọnwụọ ya na-eme ha esibe ya ejebe onye n'ọya ka na ndị kwe na ndị ekweghị bụ ihe na-enyetu anyị nsogbu mgbe na-ajụzi osokwa n'ihe na-eme na ego ndị a na-anata na ụzọ etiti ịba n'ime ime obodo mepee obodo ọ na-afịagasị arụ a na-eche ndị ọchịchị etiti ka esi na Abuja bịa mee ya ọ bụ ihe kwesịrị ekwesị kedu ọ bụ ihe ọjị na-emepebe na-ehibeghebe ndị nchekwa ga-echekwa ala Igbo niile ya bụ ndị isi ala Igbo ichike aka hibe nchekwa ga-echekwa ala Igbo niile ji na imepe ala Igbo icheta ịfụ na oge emekwara nzukọ na ha ndị na-achị ala Igbo ya bụ ndị isi ala Igbo sikwa na enwere nke ha kpọrọ economic gịnị nwa a ga-eji wee mepe ka azụmahịa na ihe niile wee na-emepe emechaa kpọọ ọkammụta nwaanyị nwoke bụ Soludo
ya nọ n'isi nke hazie mana a na-anụ ihe gbasara ya kedu ihe iche na ọbịa ka ji mmepe tọrọ atọ n'ime ime obodo n'ala Igbo Chizi imena abịa na ihe gbasara akpọrọ ya community summit ọkwa ya economic summit abịa ihe gbasara mmepe ala Igbo ọ bụrụ na ile anya ị ga-achọpụta na ọ bụzi ihe eji eme ndọrọndọrọ ọchịchị maọbụ n'ụlọ Igbo politics mana ọ bụrụ na anyị ga-ekwe gwa onwe anyị nke bụ eziokwu dịka kamgbe m gbara bụrụ obere nwa rukwe ọnọdụ taa m na-anụ ebe niile dị iche iche n'ala Igbo ihe dịka Enugu ihe dịka Aba Ọnịcha Abakaliki ya edoo m anya na enweghị ebe ọzọ dị ọta Enugu dị karịa sọsọ gburugburu n'ime Enugu ebe a ọ dụrụ m anya na ekwesịrị inwe mmepe dị iche iche bụ ebe a kpọrọ Enugu steeti ihe dịka Nsụka ihe dịka ebe 7 mile and Ngwo 9 mile ihe dịka Nkanu ihe dịka Agbani na ebe ndị ọzọ dị iche iche bụ ebe kwesịrị inwe mmepe ọ ga-abụ ihe magburu onwe ọ bụrụ na unu lee anya unu ga-afụ kamgbe 1999 ndị nkịtị were ọchịchị na a na-enwe ntuli aka na kansụl dị iche iche ya bụ ime ọchịchị obodo ntuli aka wụkwa nke ọ ga-abụ ịga nga ide rizọtụ si na ọ bụ ndị APC winere ebe niile ọ bụ ndị apụga winere ebe niile maọbụ ndị PDP winere ebe niile mba ihe anyị na-ekwu bụ ọ bụrụ na a na-enwe ntuli aka ọchịchị na-enweghị wuruwuru mmegbu na agụgụ dị iche iche ndị awa gọvanọs na-eme na ekwesịghị inwe mmepe maka o kwesịrị ịbụ na kansụl ọbụla nwere headquarter kansụl ọbụla ekwesịghị imepe ime ọchịchị obodo dị iche iche dịka Nkanu West nwere n'Agbani Agbani ekwesịghị ịbụ ebe mepere emepe nke ọma enwere ndị oyibo ndị akpọ mini city micro city gịnị jikwara ihe a gịnị bụzi oke na ọrụ ọhaneze gịnị bụ ọrụ unu ọ bụ ihe anyị na-ekwu taa dịka m kwuru na mbụ maka ndị anyị dinyere ahịa ga-agote azụ gabara kpọrọ oke lota saa ya oke atala azụ na ndị Igbo ga-ebuli maka ajụrụ nwatakịrị na-ele ihe gburu nne gị ya sọwa adụ ajọ ya ele ihe gburu na ya sọwa adụ ajọ ihe o ji n'aka ya sọwa adụ nwatakịrị ha achọghị ịdị ndụ ihe anyị ga-eme bụ ịsa anya anyị mmiri were ndị maara nke ha riri maka ọ na-abụ mbe mbụ n'ala Igbo tupu ndị Igbo edinye gị ozi ilekwata obodo a ga-ele gị anya ụdị agwa ị na-akpa a ga-ele anya onye nne gị bụ a ga-ele anya ụdị ọnọdụ ime ụlọ ezi isiri pụta ọ bụ na ọ bụghị oke na ọlụ dị ara ọhaneze maka ekwu ugbu a ọhaneze asị na ha so na ndọrọndọrọ no Chizi okwu gị dị mma dịka ọhaneze Youth Council dịka m kwuru na mbụ ihe gbasara nchekwa na anyị na-agba mbọ taa ime ka ọhaneze Youth Council gaa na okpuru ọchịchị dị iche iche ma kọmuniti ma lokal gọọmenti ma steeti ka ha nwee ndu dị iche iche ọ bụrụ na ha nwee ndị ndu dị iche iche oge a ga-eme aka ntuli aka elu agbakọ ndị Igbo si na agbakọ nyọmamịrị ya agba ụfụfụ ha zukọ enwe ha na-akpọ Igbo zuru mee ọha zuru mee ya bụ ọhaneze ha sị lekwa ogbe Okeke na ọ bụ Okafọ site na akparamagwa site n'ụdị ndụ ọ na-ebi na ọ ya bụ onye anyị ga-eme anyị dinye ozi ma ọ bụ gọvanọ ma ọ bụ sinetọ ma ọ bụ House of Rep ma ọ bụ kansụl chairman na itinye na ọ bụ onye nwere ike iwelatara anyị onyeisi ntorobịa ọhaneze ihe chọrọ ịghọta bụ
kedu ihe eji oke na ọlụ ndị ọha na eze na-alụ maka na ihe a dịzị ka n'elu ka ndị ọzọ ji ajikọ aka ha tụọla aka na ndị ekwu okwu na ndị Yoruba kwuo nke ha eme ihe ha kwesịrị ime ndị ọzọ ekwuo ha na ndị ụmụnne ha Afenifere ahazie ọ bụghị na ụka anaghị ekwu mbugharị ma ọ bụ ịhazigharị Naijiria ndị Arewa ekwubego na ọ dịghị n'iwu Naijiria na maka na ụfọdụ na-ekwuzi na ọ bụ ndị Igbo kwesịrị ịpịa aka weta nwa afọ Igbo ga-abịachi Naijiria mana ha na-asịzi na ọ bụrụkwa na anaghị eme ya n'olube olube na ọ dịghị n'iwu Naijiria wee na-asị gịnị bụ ọlụ ọha na eze ọlụ anyị dịka isiri ekwu ụmụ okorobịa ndị Igbo nọ na Ọhaneze Youth Council anyị na-agba mbọ ịhazi ihe dị iche iche ịhazi ihe ndị mebiri emebi maka o doro anyị anya n'ala Igbo dịka enwenwe ntụliaka elu ọchịchị asị ndị Enugu na presidential election na ha nwetara 400 or 300 votes mana ya achọpụtala na ọ alụghị ọrụ anyị kwesịrị ịlụ na ọ bụrụ na ime ihe anyị kwesịrị ime Enugu ga-ewepụtanwu 3 million votes. Ka nkọwara gị ọfụma mba anyị na-agba na-abụ ịgwa ndị mmadụ uru ọ bara isonye na ihe gbasara ndọrọndọrọ ọchịchị isonye na ihe gbasara ị ga-enweta ihe ka a na-akpọ PVC kaadị isonye na mgbe a ga-eme elekshọn ịfụta na ọ bụrụ na ndị Igbo shọt ahụ fụta gị fụ na vootu ndị Igbo ga-akarị vootu agbụrụ dị iche iche. Onye isi ndị ntorobịa na ọha na eze ama m na ị ga-anụgo na-ewe ndị otu ọzọ ụmụ Igbo ọ na-anụ ọkụ sị na ihe a nke atụle atụle na asị ha je tụọ aka na ọha na eze pụtasị ha je tụlee aka ghọta ọchịchị aghọta mana ka a ghọtasị gịnị bụ uru ndị Igbo ritere na enweghị uru na anaghị chọrọ nnwere onwe ha ewee na-asị ndị otu ọha na eze ndị ntorobịa ha kwenyere na ịhazigharị Naijiria ya nke a na-akpọ restructuring maka na ama m na oge a na-achọ ịtụle aka nke gara aga na ndị ọha na eze pụtakwara ya na ndị Afenifere na ndị ọzọ si na ọ bụrụ na a hazigaziri Naijiria na ebe a ka ha kwesịrị ma emesịa ahazigharịrị Naijiria ihe na-ebekwa ihe ka na-aga nwe chọọ ịma ugbu a kedu ebe Ọhaneze Youth Council kwụ akụ dịka ndị Igbo na-ekwu okwu si na were ewu liwe ọgbụ ma ọ bụkwa were ọgbụ liwe ewu ọ bụ otu ihe nke mbụ eziokwu chara acha m ga-agwa ndị Igbo taa bụ na ihe gbasara restructuring dị mma anyị kwadoro ya ka e restructure Naijiria mana ajụjụ ndị Igbo ga-ajụ onwe ha bụ n'ọtụtụ oge anyị na-ebe akwa na a na-emegbu ndị Igbo asịghị m na na-emegbu ndị Igbo mana ajụjụ m na-ajụ ndị Igbo taa ihe m chọkwara ka ha kulite n'ụra bụ nke ahụ e nyere ndị Igbo enye kedu ndị ji ya ndị Igbo si na oke nke m akọla m mana oke nke ndị Igbo enyekwere ndị Igbo akọla ha ka e nyere ndị gọvanọ akọla ha ka e nyere ndị sineti ka e nyere ndị House of Rep akọla ha ọ bụrụ na ndị Igbo ga-ebuli jụwa ajụjụ ndị ejinyere ozi ma ọ bụ jụwa ajụjụ ndị ejinyere ahịa ha kpọrọ oke ihe ha ji kpọrọ oke gaba ahịa maka ọ ga-adị mma anyị buru ụzọ mezie ala Igbo nke si na federal gọọmenti wetara ndị Enugu anyị ọhụrụ ya n'Enugu nke si na federal gọọmenti wetara ndị Imo anyị ọhụrụ ya n'Imo nke wetara ndị Abịa anyị ọhụrụ ya ndị Igbo buliele jụọ ndị na-achụ ha mana Ọhaneze bụ ihe a ka kwesịrị ịra na-ajụ ọ bụ ihe m na-ekwu taa ama m na ha na-anụ olu m maka emechaa enwere ihe anyị na-agba mbọ ime anyị ga-apụta jụọ ndị gọvanọ anyị allocation nke local gọọmenti kamgbe 1999 enwere ndị ọchịchị nkịtị were ọchịchị anyị ga-ajụ ha ihe ejiri ego ndị ahụ mee maka ọ bụrụ na anyị lee anya n'ime obodo dị iche iche ị ga-ahụ na enweghị ihe gosiri na allocation ewetara na kamgbe 1999 ruo taa na enweghị ebe ị ga-afụ ya a na-ajụ ka ebe ego ndị ahụ dị anyị chọpụta n'eziokwu na our past governors
na president governors na-achị ala Igbo ha ga-agwa ihe eji ego ndị ahụ mee maka enwe ebe anyị hụrụ ego ndị ahụ n'ala Igbo maka anyị chọpụtara na ihe ntụle dị iche iche anyị mere na ihe nyocha dị iche iche anyị mere ọhaneze chọpụta na kamgbe 1999 ruo kịta na enwere ihe karịrị 6 trillion batara na local gọọmenti niile ọ bụ naanị n'ala Igbo na local gọọmenti niile nọ na Naịjirịa ọ karịala anyị na-ajịzi nke batara n'ala Igbo ndị Igbo na-ajụ gọvanọs anyị kedu ihe ha jiri mee ma past governors ma present governors kedu local gọọmenti allocation kedu ihe ejiri ya mee gụọ obodo dị iche iche n'ala Igbo nke ịfụ na enwere obodo ndị ị ga-aga ya bụ sọsọ ụzọ adịrọ health center adịrọ mma primary school adịrọ mma secondary school adịrọ mma so ha chere anyị maka ụmụ okorobịa ndị Igbo ga-ebuli ụmụ okorobịa ndị Igbo ga-ebuli ha ga-anụla anyị ga-ebuli jụọ ha ajụjụ ebe ego ndị ahụ dị Tochi kedu mmekọ unu na ọha na eze ukwu gbasara ihe a na-ekwu? O nwere ihe ma aka achọ ka m gbacha ana m abịa n'ihe ana m abịa ka m matagodo maka na ana m ajụ ebe akwụ nnukwu iche ndị ọha na eze nke Ichie Nna Nwodo na-eri ya bụ ọha na eze gbaa gburugburu nọ ọ bụ ofu ụzọ akụ n'ụzọ ọ bụ ofu ihe ndị ọha na eze niile ma ọha na eze ntorobịa ọha na eze ukwu bụ otu ihe na anyị akpakọla anyị ejikọla ọnụ enwe nkewa na ugbu a onwere nkewa ọ bụ otu daalụ Amechi ihe m na-ekwu bụ na ajụjụ ihe nwanne nwoke Gbahaka kwuru na ọ bụ okwu mmadụ ga-etinye uche nyochaa n'ebe anya eziokwu bido mgbe ọchịchị bịara n'aka ndị nkịtị na ego a na-akpa afa na ọ pụtago wee ruo kịta ọ dị mkpa mmadụ isi kedu ihe ejiri ya wee mee onye ajụjụ adịghị efu ụzọ ma ajụwa ajụjụ gbasara mmepe obodo ka ha rụọ aka ya kpatara nji wee na-ekwusị na abịa dịka n'Enugu o nwere ndị chịgoro Enugu kemgbe ya ji wee ruo asị ndị mmadụ onye ọbụla kwuwe ka ọchịchị si wee dị ka ndị a niile si wee mee ihe onye ọtụtụ mmadụ nwechara ihe ha nwere ike ikwu ka ha si wee fịa mana asị nkwubela dịka ndị na-achị kịta dịka onye na-achị Enugu kịta bụ gọvanọ ugwu anyị mgbe ọ bịara o nechara anya wee fụ ka ihe si wee dị wee maka ọ kwuru maka ime obodo ihe kpatara nji wee sị ka m kwuo ha na o wee nechaa anya wee fụ na ezie n'ezie n'ime obodo be anyị enweka ị na-azụ dịka n'ihe gbasara mmepe na orika mperi na dịka etu esi wee na-agbado anya ịfụ na o mere mmepe o wee bụrụ na onye ọbụla na-achọ ka ọ bịa na obodo mepere emepe ndị na-achị achị ma onye na-achị n'okpuru ọchịchị ime obodo ga-ebi n'Enugu biri n'ebe enwere ike si na o nwere ihe ome na ebe ọbụla obi ma ya bụrụ na ọ na-eme ihe obodo chọrọ nsogbu adịrọ mana ugwu anyị wee necha anya wee sị ka ya tinye anya n'ime obodo wee kpọọ ndị town union na ndị igwe wee sị ha n'unu macha ihe na-akpa unu ana m abịa na unu macha ihe na-akpa unu na ya ga-enye unu ego chere ka m bịanụ chere ka m nkwụcha nkecha mụchi nkwụcha ikwuo isi m aga n'ebe ahụ kedu ebe m ama aga asịra m aga n'ebe ahụ ka m kwụcha nke m kara ka ịbịa ebe m na-eje maka na enwere m obodo nsipụta o nwere ndị ọzọ anyị fụcha dịka onye nta akụkọ wee weta ọsị na ga-enye unu 10 million wee sị mana ka enye unu 5 ka e wee fụgodo ka a ga-esi wee rụọ ọrụ ị na-aghọta ụfọdụ abịaga ebe a anyị ejego n'obodo ụfọdụ wee jụọ ase ị na-aghọta kedu ihe ejiri ya wee mee enwere m obodo nke m iruo be anya ngosi gị ihe ejiri ya wee rụ ụfọdụ na-asị cheta nkwụcha cheru gwa ya ka cheru mgbe ị na-ekwe tinyere ngwa ọnụ ụfọdụ sịrị na ihe a rụrụ n'Ohodo na ọ masịrị ya ụfọdụ wee sị na ọ masịrị ya
ọ ihe ị ga na-afụ mana o nwere obodo ị ga-eje o nwere ihe ị ga-afụ ị na-aghọta anyị jere ụzọ ụwa anyị na wee jee ụzọ ụwa anyị wee fụ na be igwe anyị jere na bịa wee mmadụ onyonyo cheka anyị jụọ kedu o ji wee mmadụ ya o wee sị n'igwe ndị mkpọrọ ụgwọ o wee sị na ọka onye obodo niile wee fụ na-ekwe ga eweta n'obi ya na ịjụ ese akọwara gị ihe ejiri ya wee ma ọsị ka je gosi anyị ihe ndị obodo kwuru eji ewe m ụfọdụ igwe sịrị na ọha nwa ego ụfọdụ igwe na onye isi Rita Union anụbọgụ maka ihe ji wee na-ekwuru ya bụ n'ọka iwee fụ na ihe ji anyị a na-ajụ ndị gọvanọ na-ajụ ndị senators na-ajụ ndị House of Assembly a na-ajụkwa ma ndị igwe ma ndị tanya onye ọbụla ekwugo m ya na mbụ ụfọdụ n'ime be anyị ụfọdụ ga-anọ na-ekwu mgbe eti were ha tinye n'ọchịchị ha emewe karịa ndị nọ n'ọchịchị maka na ụfọdụ nwere ike isi ngwa gbado na anya n'ihe a na-eme eweta obere ego nye ha ha emechi ọnụ ha mekwuzi okwu mana ihe ji wee na-ekwu ya bụ na kịta gọvanọ na-achị Enugu nwa amekwu maka Abịa nwa amekwu maka Imo nwa amekwu maka Anambra amekwu maka Enugu gọvanọ na-achị Enugu were nwayọọ wee na-abanye n'ime obodo ọ sịrị na ya ma na ya bịa tewe ụzọ uri n'Enugu isi obodo Enugu na onye obodo ga-eje n'obodo ife mana ya sị ka jee n'ime obodo maka na ndị anwa bụkwa ndị Enugu na ndị anwa na ihe dị mma na ekwesịkwara imere ihe ndị mma ọ na-adị mma ndị Igbo na-asị na eziokwu na-akwụ ọtọ ka amụ kwere ekwe gebe ntị nwata nwaanyị gbawa ọsọ jide ara ya aka enwe ihe chụga ya ihe chụwa ya ọ ga-ahafe ara ya gọvanọ ị na-ekwu okwu gara ime obodo enwere gọọmenti etiti nwee gọọmenti steeti nwee gọọmenti nke kansụl nwee ndị na-achị ha kedu ihe gọvanọ gawara na kansụl eme ihe gọvanọ kwesịrị ime ọ bụrụ na ọ na-agwa onwe ya isiokwu uwu ime ntụliaka elu dara ụda ọwụkwa ntụliaka elu gị were ndị PDP ma ọ were ndị APC ma ọ bụrụ na gọvanọ ahụ gwa onye apụga ya were ndị apụga tinyesie everywhere ọ bụrụ na onye PDP ya were PDP tinyesie everywhere si anyị na-eme ntụliaka ọchịchị mba ọ bụ wuruwuru ọ bụrụ na ekwesịrị ime ntụliaka elu dịka otu ekwesịrị isi mee ya ego na-abata na kansụl ewere enye ha amechi ka m jụkwara gị na kansụl gị ego batagore mgbe Chimara Okennamani nọ Chima Sullivan nọ and dịka gburugburu nọ kịta na ego batagoro na your local government ị gaa na your local government lee anya gburugburu ọ dịghị ka Chisi ka m jụkwara gị local government isi Chisi gekwala ntị ka m jụọ gị ajụjụ since 1999 cherekwe eziokwu na-agba agba na ntị na ya local gọọmenti 1999 ruo kịta ego batara na local gọọmenti o yiri ihe nọ na ya local gọọmenti ihe ọ kụwara gị bụ na a na-ata ndị isi ụta si wegodoro iji maatụ nke mere n'Enugu ebe onye na-achị obodo Enugu kpọrọ ndị ime obodo anyị ihe o kwesịrị ime bụ ime ntụliaka elu dara ụda chairman ji aka ha na-ahazi obodo otu o kwesịrị ịdị onye bụ ihe anyị na-ekwu ebe ha na-alụ ha ọlụ ahụ onye isi wee kpọzie ndị ahụ ị chọrọ ka e mere ihe wee si ndị eze ndị nọ n'ime obodo bịanụ gịnị na-akpa unu ha ekwe ihe na-akpa ha o were ego ahụ ya si ya na unu mee ya ọfụma si na unu mee ya ọfụma na a ga-atị ekwu na ego ọzọ emechaa ụfọdụ na-azụ ego dịka o si kwuo ụfọdụ enweghị ihe ha mere politics akwa enwere iwu na-achọ obodo a enwere ndị na-ahazi maka ịmana enwere ike ewere ndị nọ n'ime ọchịchị obodo a ndị agha tinyere n'ọchịchị na-alụkwa ọrụ a siri jere n'ime obodo si ndị mmadụ nekwa na ihe unu ga-etiri ime ka anyị rụọ ọrụ na-ekweghị ike ịrụ ya ịmana enwere ike ime nwere ike ịdị ise nwere ike ime gị nwanne m nwoke Chizicheru nwanne m nwoke Gbahakacheru anyị cha bụ ndị Igbo ọchịchị obodo na be anyị dị mma
onwere onye ada n'onu na Solid FM ọ dị mụnwa mma ị na-aghọta mụnwa na-ekwu eziokwu ka m si wee bịa ka m gwa gị ọ bụrụ na ị nọgo n'ọchịchị ndị na-achị anyị adịghị eme ọfụma mana onye kwu eziokwu ya kwuo eziokwu mana ọ bụrụ ịpụta isi ihe a na-ekwu bụ ihe anyị nwere ike ịtazebe ụta anyị ejere n'ime obodo nye ndị mmadụ ọrụ kwuo ị na-asị m ego na-ewetara ị na-asị na mmadụ emere ọfụma akpọọ gị kịta kedu ego na-ewetara na lokal gọọmenti gị mma a na-ajụ ajụjụ ka mmadụ onye na-eji ajụ ha ntị gị nye gị akwụkwọ dee ya exactly ego na-ewetara ịma ịmarọ maka na ya na-ajụ maka na ya na-ajụ akụba aka oyibo nsogbe mana emechaa anyị ga-ekwu na kansụl dị iche iche nọ n'ala Igbo ego batara site n'afọ 1999 ruo taa mana kịta aga m akụba aka oyibo ọ ga-adị ụbọchị ọzọ anyị ga-ekwu kansụl ọbụla m kpọrọ aha gwa gị ego na-abatara na ya ka njụcha ga-ajụ gị na-abịa ka ịkwado ya na nke mbụ ịnata ha ego one ha wetara dịka ịbịa n'Igbo etiti be anyị ịnata ha ego one enyere Igbo etiti jekwa na Igbo etiti nata ha ihe ha si na ha rụrụ ị na-anụ ya na-agwa gị nata ha ego one ha wetara nata ha ihe ha si na ha rụrụ na ego one ha jiri ya wee rụ na onye ọ bụla ikwuwe okwu ọ bụrụ na ị na-akatọ mmadụ Tochukwu n'akụkụ nke unu enwe ihe ndị ime obodo rụrụ na ego ahụ onye isi obodo Enugu nyere ndị ime obodo ọ bụ n'eziokwu dịka nwanne Amaechi kwuru ọ bụ ihe anyị ga-ejikwa ohere a wee yọọ aka na-achị Enugu steeti maka na amaara m na o nwere ikike dịka ọ tụrụ aka na ọtụtụ ndị enyere ego a iwelugo ego a anyị agaghị anọ ebe a na-asị ma ọ bụ ihe kwesịrị ka enye ma ndị enyere ego ọ bụ ndị ekwesịrị inye ego ka ọ bụ ebe ọ bụ na-enye gị ego o nwekwaziri ikike isi ndị enyere ego a dịka onye na-achị obodo ọ bụ gịnị onye ọbụla ịbịa nye akaụntụ ego o nyere ya wee mee na ọ bụghị dịka ayaka na-alụtụ aka bụ na oge ụfọdụ a na-asị na mmadụ ji ihe wee mee politiks ọ bụ na mmadụ ji ihe wee mee politiks mee ndọrọ ndọrọ ọchịchị ịfụ na ọ ga-abịa edo onye ahụ alọ n'ọnụ ịjụ ese na ọ bụ na ozi idunye chegodu ihe chọrọ ịjụ onye isi ndị ntorobịa maka na oge na-adịghị oge na-asa anyị kwarapụ ndị mmadụ ga-atị ọnụ okwu a bụ kedu oge a ga-atabedo ụta ọ bụrụ na ndọrọ ndọrọ ka eji na mmadụ bịara n'obodo gị na ezinụlọ gị sị gị na-akpa gị iwee kwuo ihe na-akpa gị ọ sị gị ọ dị mma gị jiri nke a mebe ya ebe oru na anyị ga-abịakwa tie ikwuo ego na a ga-eji mee ya ọ sị gị ngwa nekwa ego na-eme ya na ego a na ya edebego nke imegide nke na ya bịazie ọzọ ya ezikpozie gị nke fọrọ ọ bịazie na n'ebe ahụ isi ya na ị chọrọ iji mee ya ọfọdụ ihe iji ego mee Chisi okwu ga maka mana ka m abịa n'obodo enwe onye dịka Okeke na ịbịa n'obodo ahụ na ihe ọbụla gbasara mmepe n'obodo ahụ ọ bụ Okeke ka ọ na-aga n'aka ya enwe mmepe dị iche iche gị bịaruo n'obodo maka ikikere nwere gakpo Okafọ were ya nye Okafọ bịa na-agwa anyị na ọ bụ maka mmepe ahụ ka ị kwuru nye ego ahụ Okafọ ahụ i nyere ego ahụ ọma ihe gbasara mmepe ọ họpụtara ya ka maka mmepe gịnị ka eji tinye ndị PG ndị President Union Development Union gịnị ka eji tinye ha obodo mebe gịnị ka eji tinye ndị ezi ihe ọ pụtara bụ ka emebe ihe gbasara kansụl gịnị bụ ọrụ ndị ezi mebizie ihe gbasara kansụl na nwere kansụl gị were ego na-enye PG ka o ji ya gata ofe ka o ji ya chi ofe ụha chi ofe ụka sikwa ya nwere kansụl gịnị bụ ọrụ PG ka m jụkwula gị ajụjụ ndị obodo gbakọrọ si were ego ahụ nye PG ndị obodo kwuru ọta ahụ na ọ bụrụ na ndị obodo gbakọrọ aka tinye n'ọchịchị bụ ndị ga-arụrụ ha ọrụ gị bere ego enyewe onye ọzọ ọ bụrụ a wetara ego asị Okeke na Okafọ niile onye ọbụla ma Okeke na Okafọ ama igwe na ekwesị ihe bụ ugboro ọchịchị na nkenke
ebe ọ bụ na ọ dịgo otu a ọ dị ụzọ ihe na-abụ o nwere anyị nghọta na anyị maara na ụdị ọnọdụ dị otu a bụ ndị lụgasị alụghị ọlụ oge a na-eme ntụnye aka ọchịchị dị iche iche mana ndị ọha na eze youth council ga-ebi ndị ọha na eze youth council ga-ebi n'okpuru ọchịchị niile ndị youth ọha na eze na anyị ga-eji ji nwekwa kansụl na asị mebizie kansụl na kansụl na enye kansụl eri ya afụrụ ya ihe m chọrọ ikwu na anyị ga-ejezi jụọ dịka biko gwa m afọ gị na-ebe isi agbọ